What part of Delta we have multiple tribes in Delta? Ogwashuku. Ogwashiku. Yes. Some people argue that you guys are inferior, fake Igbo. Do you think you are more of Igbo, like someone from Anambra? We are not Igbo, so we are not trying to compete if we are Igbo or not. It's very shameful that someone from Ogwashuku in this 21st century doesn't know her root. What is shameful is you begging somebody to be the same identity as you. That's what's shameful. You are literally looking for family, begging for people to join your family. That is what is shameful. It's Boribo and it's Patakas or no uprising. People are not talking about this one enough. Those of you who deny your identity. The Mugu here is you and people like you who keep forcing other people to become Igbo. Ndị be anyị were ọnụmụ mara mụ. At this point, m ga-asị na ụfọdụ ndị be anyị ifewe eme edowe n'anya ya ha anyị njesi na ọ bụ na anyị fụwa etiekwe n'elu n'uwe comment ejije kpọwa ihe ịkọ ihe achọ ịkọwaliwani ka wawo ha. Facebook ga-abịazi nyeliwe aka na enuwe na enupụwewe n'ilo. Ife anyị bụ ndị na-ekwu nke bụ okwu mụ na ndị Igbo ụmụnne anyị ndị ọzọ. Bulu comment ibia befu, bulu like ibia befu, bulu engagement ibia befu, ka we nue, ka nke anyị kpuchi nke we, ka ngwa anyị nke bụ eziokwu. Unu ma ka si lu page onye. Onwe ife onyonyo ntie n'izuka againi. Ofu nwata okpogho, nchọpụ ha na izuka na-abịga anyị n'izuka againi ọnọ na page mushine na-ede. Ọnọ nwezi nkode nsi ka nje neneke onye, kọbụ awọ dịkwa, maka onye Igbo dafa Igbo koza, okpogho ka ọ bụ. Mbịa si award kwa onye mbịa banyazi n'ime page or n'ime profile or whatever it is mbịa banya n'ime bịa chọpụ ha na ya no nwa dị eme content mana oke nke ndị ọzọ afụ bosi ke onye aja show na-ekwu okwu ọdọkpụ Ada Igbo Global si na Ada Igbo Global eji ike na-enu ndị be anyị na asị na wa bụ ndị Igbo ya bụ ife dị mkpa mmadụ ha nọ na-ekwu. Unu fu onye unu afụ bụkwa onye Igbo si na ọ bụ na onye Igbo. Onye Igbo si na ọ bụ na onye Igbo. Ọ bụ na ọ bụ na nzuzu. Na ifunu eme do unu n'anya. Unu mume eme ife maka na wa amụ unu mụ ajụ ife ti unu n'ime ahụ. Unu bụ dili ndị a ọ bụ na onye ọzọ na-edozi unu emebi. Unu amapụ ha na-ekwu okwu e. Ịmasị na bụ onye Igbo. Ịbịa dana na asị bịa na-ekwutọ ndị Igbo bịa na asị na anyị enukwu n'ubulu ndị Igbo onwe na onye enu onye ọbụla ka ọ sị na onye Igbo ka ọ bụ anyị ekwu okwu maka ụfọdụ adịka awọhada unu mmali mmadụ one wọhago okwu echi anyị ji kwumokwu ndị Igbo enyi anyị adị arịọ unu arịọ ọsụ unu ekwe ọsọ iwele ofu n'ime ife abụọ nchọ ikwuni ịpụ ezi wee tie yi mic n'ọnụ tie kamera n'ishu wabịa jụ ike bụ afa isi na afa ibu ewele wabịa si na ibu onye Igbo isi mba na ibu n'onye Igbo wabịa si ibe ka isi pụa isi na isi agbọpụ ha ka ifime ije fee ndị bunu ije fee onwe na ndị bunu n'ilo ọ bụ na mụ ka ife ọ bụ na ndị aniọma ka ife onwe ka ije fee n'ilo onwe ka ije fee n'ilo bịa ka anyị gwa unu anya dị arịọ unu arịọ onwe na-elele ngeri ihe na dịkpa ha ka yukita bịa si na onye Igbo kibu ewele ido isi na onye Igbo kibu ewele ido isi na ọ bụ na onye Igbo kibu mana ọsụnụ na ọsọ n'unu anyị ọma bịa unu ga-anọ n'ime unu sizi na unu achọ n'ịnọ n'ime unu ebuluzi bunu je ga-ekwudo Ọba of Benin unu ebuluzi bunu je ga-ekwudo ndị Benin jenu je lukwolu odibo wa si n'unu bụ mana esetizikwenu ring light bịa kpọma anyị iyi ọ bịa si na anyị enu ndị mmadụ enu na anyị ji ike asị ndị mmadụ kawasị na wa bụ ndị Igbo ofu onye esigo na onwe ife onyonyo nke ọzọ ntị nke fụ asị na anyị bụ ndị Igbo anyị amaghị na ndị be anyị bụ na ụfọdụ asị na Israel ka anyị si jene ụfọdụ asị na Abraham ka anyị si jene ụfọdụ asị na nke ịmalibe ndị Igbo si jene na afụ ụfọdụ ndị mmadụ ụfụ maka ifiri na Igbo bụ izizi otegi Igbo nọ wa bụ ndị bidoluni ọ bụ na anyị bidolu n'etiti ka na anyị bido ka ndị ọzọ bidoge wa gete enweghị ike detu si na
na ama dị ọnwụ ka ndị Igbo ji bịa mana maka na otege ndị Igbo ụnọ ya ha ya o ji bụ na onwe na onye nwe ike kọwani mana nke bụ eziokwu bụ na ọ bụ na wa amụ ife ihe so ife ndị Igbo ọfụma ọ ga-afụ na ndị Igbo ụfọdụ ndị historian eweghesige proof ife igosini na ndị Igbo ama ndị Igbo ji bido na ndị Igbo bụ ndị izizi unu mai na ndị Igbo tenwe ka wee si ede edemede mbụ onwe ka anyị na onwe anyị tupu ndị British abịa fuju anya wafuju n'ime Nigeria ndị Igbo tenwe ka wee si ede ife nkewe ndị Igbo mala akwụkwọ ndị Igbo mali teknọlọji tupu ndị ọcha abịa ndị Igbo emememega ife ndị a tupu ndị ọcha abagha si na wa abịa amụgosi anyị na discover na-eme nke ife ịmanye na edemede ka ndị Igbo si ede ife ma ndị efik ma ndị otu wee sosi ndị Igbo ji n'ofu na-ede ife unu mmanya na aka ngụ maka ya na ifefu anọga 5000 years ago Igbo nwe ka wee si ede ife maka na unu adị achọ ịgụ ife ọmụghị ife ndị ọsọzụkwa waghị mmebi ife gbasịrị ndị Igbo wachọ n'ige ntị mana ife wachọ ikwu n'ibu ka ife wachọ ime n'ibu ka wee gesi buda ndị Igbo maka na ya ajụga na wama buda anyị wakwamazi kpọnụ anyị yiko si sonu mana ifu buo enyi anyị ma butue anyị ma kwụsị ikwuni anyị ma kwụsị ikwu maka ndị Igbo anyị ma kwụsị ikwu maka the unification of ndị Igbo anyị ga-abịa kọmarịrị ọsọnụ na ọsọnụnụ kwamanụ welonu mụ malamụ azọkwa na ị sọskraịbụ ni n'ọbụ na Igbo onye Igbo kibu and ife ma asọị ife anyị ekwube na asọị ife ndị Igbo na asọị sọskraịbụ ka o mesienụ